eziena gị ozi na ịbụ nnekwu mmadụ, nke bụ na ndị mmadụ a na-akwụzi ekwe enyelu gị aka maka na ha che na ịbụ nnukwu mmadụ. Fache na enwere ebe ịdọbara ego. Nwa ọgbanje gee ntị. Ọ bụrụ na ije n'ugo na nke dibịa maọbụ na dibịa agbapụta n'ugolu gị afa maọbụ na onye amụma gị ebugolu gị amụma wee buolu gị n'amụma na ịbụ nnukwu mmadụ, mana n'ime onwe gị onwere nnukwu mmadụ ị na-afụ, gekwa ntị. Jee ka ijekwa chụba aja, chụsiba aja ike. Ọ bụrụ na ekpere ka ị na-ekpe, kpebe ekpere, kpesibe ekpere ike. Ịma maka ife ọ bụ maka na anya bụ nnukwu mmadụ ahụ emelugo ka ị bụrụ, mana mmụọ na ife, mana ọ pụta gị ife na mmụọ, mana ọ pụtabeghị ife na mmadụ. Ọ bụrụkwa sọ gị na-afụ nnukwu mmadụ ahụ. Ọ bụrụkwa sọsọ dibịa ahụ gbapụtalụ gị n'afa na-afụnya bụ nnukwu mmadụ n'ebe ị nọ. Ọ bụrụkwa sọsọ onye amụma gị ahụ bupụtalụ gị ya n'amụma na-afụnya bụ nnukwu mmadụ ebe ị nọ maọbụ n'akara aka gị. Otu ahụ onye ahụ gbapụtalụ gị ya n'afa maọbụ onye ahụ bupụtalụ gị ya n'amụma si afụnya bụ nnukwu mmadụ n'ụzọ gị, otu a ka anya ndị ọjọọ sikwa afụnya bụ nnukwu mmadụ n'ụzọ gị. Otu a ka anya ndị ajọ mmadụ, ajọ anya si wee na-enyochatakwa na ịbụ nnukwu mmadụ na mmụọ kwesịrị ịpụta ife. Ngị nwa na onwe gị wezi ile gị wee gụọ eze gị ọnụ mmalụ na ọ bụrụ onye ọbụla ka obi dị ọcha n'ebe ị nọ. Sọsọ ndụ ịdụgodu nwere ndị ọ na-ewe iwe. Otu a ịdụ ndụ na-agbanyekwa na ililo nri ụtụtụ maọbụ nke efifie maọbụ nke abalị. Ume ị na-eku na-agbanyeghị na ijiro tenkobo na akpa gị nwere ndị ọ na-ewe iwe, ma efọzikwa mgbe afụrụ nnukwu mmadụ n'ụzọ gị. Ọnya bụ ife kpatara ị ga-eji wee gbado anya na-achụ aja gị, na-achụsi aja gị ike. Mgbe a sị gị chụba aja, asịkwa gị jee gwọba ọgwụ. Enwekwara ife dị iche n'ịchụ aja na ịgwọ ọgwụ. Ya bụ ka ọ bụrụ na ị malụ na-asụ, sụkwa n'ikwe, ịmahọkwa na-asụ sụọ n'ụkwụ gị, maka na ọ bụrụzi na ana ka ị ga-asụ. Maka echi niile si na ada ndị gboo ji wee sị gị ife ada ndị gboo gwakwa gị bụ gị chụba aja, ada ndị gboo agwaghọkwa gị gwọba ọgwụ. Ọ bụrụkwanụ na-ekpere ka okwukwe gị nagidere, kpebe nya bụ ekpere, kpesie ike. Ma ọ bụrụ na ị ma na-agbanugolu gị afa maọbụ buolu gị amụma wee gwa gị na ịbụ ezigbo mmadụ na mmụọ maọbụ na ị kwesịrị ịbụ ezigbo mmadụ n'ife, ụkwụ sie gị ike na ana chụba aja, nwanne m, na ọ ga-adịrị gị mma. Mana ya abụkwa na abụolu gị n'amụma na ị ga-abụ nnukwu mmadụ maọbụ agbapụtalụ gị n'afa na ị ga-abụ nnukwu mmadụ maọbụ na ịbụ nnukwu mmadụ na mmụọ, ijezie nabaa na be gị jee chịkọnata aka na ọkpa si na afa kwuru na ịbụ nnukwu mmadụ maọbụ na amụma bụrụ na ịbụ nnukwu mmadụ, maka ifie ichirizi ụkwụ gị na-abụọ gagonye n'elu akwa, iteta ụla ka nnukwu mmadụ ahụ tiwara ụzọ bịakwute gị. Ọkwa asị ka isi jisi ike chụsiba aja gị ike, kpesibe ekpere gị ike ka nnukwu mmadụ gị ahụ wee pụta ife. Ada ndị gboo bụ afọ ma eji m mmiri na okwu ọnụ n'ife dịka chi si kee ya were na-azọ ndụ. Nyere maka tụsa ozi apịnya aka na kalif na ya zonyekwu na ngalaba okwu nkecha nke zonyekwu na ngalaba okwu, maka na onwe ike ọ bụrụkwa ha ikwuru ka onye ọzọ ga-afụ ọ baalụ ya olu. Echefukwara ka isonyelu m n'ihu akwụkwọ maka na aka m ji okwu were na-abịa. Ndewonu.